ga-esicha ndị dobe ịpụta irie ya na-ajụ ese ọgbọ gị niile nọ n'obodo mepere emepe na-achụ ego na-egotere nne ha ihe dị iche iche akpa akwa o ji abụ nne ha pụta mana nne ha pụta ma gị ka na-eme ịnọdụ ebe a na-eri sọ nni onwe ihe ọzọ pasịta na bụ osi iri sọ nni ihere mee gị ihe jabana mba kịta anụ ka eme gị jabana mba kịta anụ ka ihe mme gị ka ebere mmadụ ma nwụrụ gị mmiri tọgbọ gị n'ụlọ anụ onye mmiri ka ị na-anga tọgbọrọ m iko mmiri na-aṅụ gị nwe nwaanyị ya eji wee ṅụ dị mmiri tọgbọrọ m iko aṅụ na jide dị iko ejere chụta ego n'ụdị ebe a zuzugharịba na enu uche nwanne gị n'obodo mepere emepe na-achụsie gị ike ịnọdụ ebe a na-ezuzugharị eriso nri chebe n'uche mana ebe a wifu uche iji akasị uche a ga-awụ gị naanị gbogbo ihe beti ihe akụlụ uche ya wụ m naanị uche awụsọ gị naanị ihe akụlụ ya ebu nke gị Mbakwe onye isi kpọrọtị onye nsanko onye furefu onye mferi ọnụ mbakwe amemo ame amemo ame onye ka nkene bịa dị kere iji udu ego ikelele ego na-ekwu Mbakwe Chimo nna Chiwayo ịpụ na nwoke adịghị ụtọ adị ka bred ebe taa ị na-echekwụsị m isi ọkụkọ mmadụ ka ebe isi ahụ ya njiri ndị ọcha ebe isi akpacha gị ọkwụ aka aka ịda ya ofu onye ọcha na-ahụ nke ị na-achazi onwe dị ediche gị na ndị ọcha nwere ana m achọ ka ego ndị ọcha nna nnọọ ka maka ndị bụ afọ mmụọ nọ n'afọ eke ihe mọkwa akpa nkata efu onye dị ka nwa na-esi nke ka mmadụ onye a dị ka mmadụ wetara ma ndị mmadụ ọkwọ gị efuru o nwere onye ọkada efuru onye ọkada ego m ọkada ahụ ka onye ọkada ahụ etinye mmiri obodo nwaanyị a ma ike ike ma oge nne obodo oyibo ọ sị na ọ chọrọ ịnya moto nga ebe a na-arụ moto gorie Bugatti ọ sị na ọ chọrọ ịnya Bugatti gorie nya hati gorie ataramadati ịghọta omechasị m na ọkada ka ya mma wee kwụsị na Lagos goro mmadụ goro ọkada onye mere onye ọkada anyị bụ bie ọmụgo onye goo ntị ya goo ma oge ọ ya ahụ ihe na-achịkwa nkịta igotere mmụọ nya hati ọ hapụ ya onye ọkada na nwaanyị anụ nwa chọrọ ụwa ị na-ebuzi ka ịmụaka ndị mgbasa ebe ịkpọrọgoro agadi nwaanyị ruo obodo oyibo igwe ego dị ihe ọbụla ihe ego ihe wetata ụlọsị gị kpọna vileji ọ vileji ka mma so ọ bụ ya ka ji wee ego ihe ọkada na onye na-anya ka nje chọọ ọnụ gị oche nwere ịma na elu obodo oyibo ruo bankị ụlọ akụ na-abụ ya na-akpọ ebe a na-edobe ego ya Western Union pụta ọba laụkọta ụlọ ọba na-akpọta ebe ọ mara fonu si na mma anụrụ nwaanyị fọ asaịn ya rụrụ si na ọmụ ya ekwezie na-eche onye ka mma ala ọmụ na gịdị mmadụ si ka m bịa ka agba na draịv ka ịdịbagogo isi kpọrọ nkụ si ka m bịa tele gị ka agba na ego m bata n'ime ndụ gị dịka nwaanyị nkịta ịka dịka nwoke m nwabụzi ihe dịka nwaanyị so amụ ya ka bụ gị anya okwu gị amaka ije gị amaka maka na ọ dịghị ofecha anyị n'obodo a na-echeta onye dịka anyị bịara ịnụ okwu gị amaka mana ọkwe ma nwata nwokorobịa na-akpọ uche ofe ka ahụ onweghị ọchị uche m abụrụ ofe ife nna gwa gị bụ ifu uche ya na anyị na-abụ nya maka mma ọ tụrụ anụ ukwu n'obodo na n'ife ji na nke ịka fụ ma ebe a kịta maka na ọ tụrụ anụ ukwu n'obodo a o mee ego mkpọrọ m jee ebe ọ nọ ya na ụgbọ gị gbaa leti nwere ike chọzie ihe nenekwa anyị ga-afụ ozugbo mechie ọnụ si ahụ nna ya mechie ọnụ ka ọ na-esi ego nwoke ụka adịgo ọcha na-emitega ngwa gị uwe oyi
Uche bụ onye ọkada, Uche ga-agbakọta ọkada ebe ụwa nwụọ. Na nwoke mechọrọ achọrọ m ife a biko. Onye agbakọta ọkada nwụọ. Achọrọ mba. Ekwuzikwana ya ọzọ. Ife ọbụla ga-eme iwe mmepe ọnụ iji eri ji wee na-eri ede wee kparịa uche m ọ dị m n'obi nwoke nna adịla ọcha kama ị ga chekwa ire dị iche n'azụ sikwabe nna m kwụ kedu dị nke ọ bụrụ na ọ na-agba ọkada ndị ọkada bụ mmadụ onye gbara ọkada tata nwere ike bụrụ onye isi ala echi kedu ebe na-agba asịkwa na onye ọkada anyị emechaa akpata ego bete e nwere ọkada nwa ọkada m onye ọbụla emekata akpọkọta ya ọkada kpọbazie ya ọkada m o gosi na mpi ya gbachara ọkada nye m ya mmiri agbacha nye m na ọkada gwuru ndị be ha uche ya nwụrụ n'elu ọkada onweghị uche ọgọ ya nwụrụ n'ọkada kwasịbe nna m pụọ ama m ọgwụ gị ka m pịa gị ịma nche ede ego dị nna akpa ebugote m weta ego nkasa ya ka m pịa gị ya na ịmasị isi m kpatara ego adịghị m ejibuzi aka agụ ego ama na anya gị ịdị anya ukwu ụdị gị ji anya ama ego na nwoke ji na-aba ama na nke a ezuru gị na-enye mmadụ ego adịghị eri ya ọkụ nweghị ego o were gị ya so chịkọrọ nọnsensị anụnwa sizibe nna m pụọ agwa gị na mbụ na ego nwere ụdị ego n'ọsọkwa gị pụta ebe a ga-egote ịfụnanya nwere ebe uche nọ ka si wee gwa gị ya bịa ọ bụrụ so gị na ịnwụọ n'iyi na gị na ndị ụlọ ya nkata garị nwụọ bịa efuru uche ihe agbakọta ọkada ịchọ ụtọ ihe anwụ Hey! Ami, ni nggak tahu ngomong ya, Ami. Kusuanan niya to. Apa sih kamu? Emo mana ako mo? Nah, Ami sana ngomong macam ni. Itu nak berjalan kau. Apa sahaja itu? Apa sahaja. Nah, Mama. Uche na ya nụ. Amara. Ọkụkọ Igbo afọ. Uche na ya nụ. Ọ bụ na ha dọbụrụ. Ekwentị ofuma. Uche nna nwa m ama anụkwa gị. Ị na-echekwa na nkịtị na-abụ. Ọ ma anụkwa gị. Ị na-anụ ya? Mama, come if you make it one more yes. Come on, for you. Mama, je kan waza na bele. Eso walizi n'uche nna nwa m n'ike. Eso walizi na eno nya bi ihe ọjọọ imere mu. Ye chọrọ uche nna nwa m dị chichicha n'obodo mepere emepe n'ịgharịba nna ya n'ịgharịsịta ya. Ọ dịghị ka ụmụ nwaanyị sara ezigbo ahụ. Nwa ọgbụgbọ satọrọ ahụ asatọ chakarịrị m nwa ego vin. Ọ dị ka ọfụ ya ọ bụrụ nke ọbụ ọkụkọ Igbo go ya nụ ị na-echekwa na nkịtị o ihe ị chọrọ bụ emechazi gị na nne gị na nna gị ogbenye ọnụ ntụ abịazie sachapụ ụkwụ ibe ụkwụ na akọrọ atagha m gị bịa ka ịnụ ọnụ uche na ka mfụ n'elu mpama isuzugharịcha iburu nkokọ ihe ajeje ka o sebe azụ mmachi ya ta azụpụ gị na ya na-abụ ebe a ka ka meji bịa ka
Mama mara. Chukwu daru nke afọ. Oke go nchọbara gị. Muche, ọdịkwana m nwee na nsọrọ. Muche ụtụtụ ọma. Biko, ọ dị gị mma na o? Biko echọrọ m ka inye m aka. Gwarụ m amara Chineke. Ya hapụ m echiche. N'uche Chukwu nwa m ama anụkwu ya. Ọ kwa ọhụ efu ka ọ na-echekwa ya na nkịtị n'ala. O ya sịkwara m agwaghị ya agwa. Gwapụ ya kwefuru nrọ ọ na-arọrọ ọ na ọkwụ nwunye ka ọ na-eme ọgbọkwa m nwa onye akwụkwọ na ya gwa ya akwụkwọ n'ikpeazụ ka ha kwesị ejikọ mee ya ihe ọjọọ ejikọ eme ya ihe ọjọọ ejikọ mekwa ya afọ na nene asa agbahapụ ya gwapụ ya ya jikwa kịta chụrụ owu ojii fọchichi ọkwa maka adịkwa ama ama ekwuchakwa m n'uche kezi nke ị na-ekwuzi ike okwe ma na uche nwa gị na amara nwa m fụrụ onwe ha n'anya ha fụrụ onwe ha n'anya ha fụrụ gịnị ha fụrụ onwe ha n'anya na onye si gị ụmanụ amaghọ m kịta ka m na-anụ ya mbụ amaghọ m ịgwagbuona m mụ na ga-akpagbugo maka ya onwe mgbe m gbakwutere gị si gị na uche nwa m ya na amarabe gị ụnụ akọkwara onwe unu ọkwụ nwụrụ kwụrụ na akọrọ ihe chọrọ uche nwa dị chụba n'ego niile ọ na-achụ n'obodo mepere emepe chọchịchịchazie ya nnata ọ bụrụ mgbe eke nwa gị ka o ya anụ ọkwa ọhụ efu ka ụnụ maka onye eme emechazi gị na di gị abịa sachapụ ụkwụ n'ime ebe ọ na-akụkọ asị na anyị bụ ofu na anyị ncha niile bụ gịnị dịkwasị na m agwa ha ọ na-agwa ekwuchakwa nke ọha ma ọkwa maka adịkwa ama ama echi Chineke mekwalụ gị ebere ebere ọ bụ mmekwukwu ego emegbuo ya sọ ịkwa gị ọnụ n'ọfịa mụ na gị na-abụ onye dị mma imere ibe ya ebere mụ na gị onye dị mma imere ibe ya ebere n'elu onye na-emeta m ebere ịnọkọta nnọọ ịnọkọta iwere onwe gị na-atụgharị m mụ na gị onye ga-emere ibe ya ebere na-eme gị ị na-emere m ebere ome nke ime ebere
Ya sịkwa na m agwa gị agwakwa maka ada ama echi. Biko, rapụ uche n'ezinụlọ ya. Biko, rapụ uche n'ezinụlọ ya. Biko, ife mkpali ma m uche kpali nkịta nna gị ebe a. Ọ kpalisị m kparịa nna gị kparịa gị wee kpalikwuo n'ezinụlọ anyị tinye n'ime. Biko, rapụ ya, rapụ uche anyị nọ n'ụlọ anyị. Rapụ uche. Iwe na mkpali ma uche. Mana kedu wee si m rapụ uche? Ya. Rapụ uche njide onye. Ihe maka mụ na uche bụ afọ na elu maka mụ na ya dị ka nnu na mmanụ. Ọ sị na ọ tụrụ anụ n'obodo anụwa o mee ka m tụrụ m jebe obodo ọkụ na ewu. Isi m rapụ ya. Mbakwa mama ma rapụ uche. Amara ịrapụsịkwa uche. A sị m na ịrapụsịkwa anya asị ka ị na-asị. Ọkwa m uche ịrapụsịkwa ya. Iji ihe arụ ihe ọ na-esokwa ozu ala n'iyi. Ekwekwele ekwekwa nute ekwele. Ekwuchakwa m. Amara, ịchịkwara m agwara gị agwụ. Ịchịkwara m agwara ogo. Ofu mgbe isi aka ka echikwa agwa mama adị kpoo. Ịnwekwa ntị nụrụ. Ịnwekwa ntị gị nụrụkwa. Ndapụsị uche jidesi onye. Nwaanyị afọ a na mmadụ nwere akpụkpọ anya. Enwebeghị ife m emebeghị n'ihu nwa anụ maka ọfụ n'anya. Nna m ọ dị ka ebe a na-agbasa mmiri. Amara m ife mara m ebe akwa nke a si pụta. Ike gwụkwọ m eziokwu. Maka na ọ bụ na nwaanyị a dịkata dị ọgụ na mgba ọ na-etisi alụ nsogbu ife na-agbagwoju ọ dịbara etu a nwaanyị wụsọ mmadụ ezigbo mmadụ gụọ uche nọ n'obodo a nwaanyị bụsọ ezigbo mmadụ anọkọtazie nnọọ dị nnọọ ka gasị na onwe ebe o ji wụọ arụ wụchapụ ezigbo mmadụ nwanne yiruzie akwa ndị ajọ mmadụ na o nwee ife mee na o nwee ife ahụta ama m ka m esi kọba ihe bụ uche kemgbe ọ na-anata dị n'obodo a kemgbe ọ na-abịa n'obodo mana ife mma na oge ọbụla m na-ebe na-ayọchu ndị na-agalụ m ya nso nso ka mma na-ebe eje na-anụ ịbịa mma akụkọ ya nkịta Obinna! Kedu ihe ọjọọ mee gị na-akpọpụta gị n'ụwa Obinna? Kedu ihe ọjọọ mee gị? Ndị ntị chapụrụ n'ụtụtụ a dọpịa wee pụọ gịnị chapụrụ na ọ gịnịzi? Obere ndị a ị nwetara nwanne ya ji wee sie ịkpọ ya obere ndị shishi ịdụnye n'ime ndị mmadụ na-agbakwa ha maka ahụ maka ọnụ kwanne ka onye mmadụ ji ama ị na-anụ ya ọ na-ekwu na-ahụ mmanya n'ọsụsọ na-ekwu ị na-aṅụ mmanya iricha were mmanya wee kwatuo ya dọọkwafu ya eji wee ri ọzọ kekwe ntụ egwu ọkwanụ nne na nna m ihe kwukwa m ị na-anụ ya ahụ na-eme ka ị na-ekọ nwa na-ekọ nke ị na-eme anaghịkọ m nke ị na-eme emezina ya ọsị ya na-ekọ nke na-eme ị na-ekọ nke na-eme ikwụsị ka ị na-eme mụ wapụkwa ha ọnụ ya machasịa ha eze
Mgbe ihe a ga-eme ọ ga-adị gị ka fim mgbe Chukwu ga-echeta ọ ga-echeta anyị very soon mụ nwere olileanya asago m mesi n'ebe ọ mana ugbo nke na-aga ije nwoke a jiri Odiro mmiri na mmadụ ibe gị anya maka ihe ọnọdụ ya maka ihe enweghị ego iji ụwa ọ bụ ka o si adị ediola ọ na-eku nke iji dị nwoke nke na-eme nna achọrọ m iru n'ụka ngwa ije na-abịa mekpọ ihe ije bịa ka ije ụlọ ụka ọ na-akọ ọhịa dia ekelekwana m n'ehi ahụ mụ jidi ya gị jidi ya nke genezi ka ezi mbọsị ose anyị esebego ịgba bụrụ na anyị na-ese ga-esi ka ngwa gị mụ na gị ga na-esi okwu ebe ị jụrụ na ị ga-arapụ anụ ọbịa gbọrọ kedabịa uche ịjụ na ya rapịa okwu ya na-ese mụ na gị na-abụ n'ụna ọkwụ na onye na-agwa gị gee ntị ka m gwakwa gị ụlọ anyị abakwa mụ na gị na-abụ ị na-ahụta ihe na-agwalị ụlọ anyị abanata mụ na gị na-abụ ọ bụ na ịkachie ntị ya ma ịkachie ntị wee sị na gị na uche ga na-epiogharị wee na-epio isuri ọ na-epio na-esu ya na-epio na-epio ụlọ anyị abakwa mụ na gị na-abụ nwoke mbechipụ ezi isi ma amakwa m ịtaga atụ eri oge negodo anụ ọfịa ahụ kedu onye ka ịbụ ịgwa m onye nga anụ na onye ma ama nụ ọgụ ọgụ mpa anyị ọgụ ọrụ n'ụna negodo anụ ọfịa nụnwa emekwara mụ nwụsịrị ala wee rapụrụ gị emekwara nsọ ya asọ ị na-agwa m onye mma anụ na onye ma ama nnụ nke iji bụrụ onye ịkwụ mbọ sọ ụzọ ata m onwe m ụta na m nọkọta wee bịa kenebe gị na-ekene gị na ụtekene mbọ si ọzọ ya kwụsịkwa m wee gwa m ụdị ife mụ na gị na-aba ya ichiri ya etigbu ngwa nwere aka tụsịcha gafọ ọnụ uche nke mụnwa ọ dị m n'obi ka ị na-akpọ nwatakịrị onye ihe nwa ya nwa mbọsị ọzọ cheka mmanya nata ka ngwa ya maka mgbe ife mmemme gị mbọsị ọzọ ịma ntụ anya anụ ọfịa ọ gịnị bụ nka antinekwa m anya ka m gwakwa gị ọ gwefere otu anyị maka udukufuku o nwere ife ị ga-eme m ịghọtago ịdị ka agrik ịdị ka anya tolotolo pọmpọm o nwere ife ị ga-eme m ịkọ bushit nwanne nkwụọ gị aka n'isi ige ntị wite ọnụ gị ịghọta ife nna gwa gị na maka akụ aka ege ntị anụmanụ mmadụ ka ịgwa ntụ ime
ga-ama isi. Kwesịrị ịma na mma onye mụrụ nwa dị ka nwa ihe ego ọ na-amụ ọgọdọ ịma n'ofu ị na-egwu ofu ukwu mama ị nwere eji nwe ukwu Onye nwe awụsị alụsị. nwere ihe a na-akọ ka ebe amụ ego Amụọla nwa m nọ. ọ bụ ezi ala ego ndị ọcha na ebe a agbanwere m afọ m bụzi ego ndị ọcha ma nnọkọta onye ọ dị ka m were ego a na Biko. Ego ka ị na-asụ okwu ya. Ego. ego akparị ka ego oyibo ego igwe ọtọ nọ n'ego ememe ego oyibo ọ bụrụ ego nna mama ngwakwuru ọtọ iwu chacha aka ọtọkwa ọkwụrụ ọtọ ego na-egwu ihe kere afọ iji anapụra gị onye ka tie gị iketie mama na-eme mbọ nwere ego nna gị mgbe a na-amụ Ngwa bịa. Mama, I'm so hungry. Yeah, what kebe? Mama, if you go now, you go cheap. You go mama. Mama, I'm going to na-akọ. Mama, am I going to give me that? Ọ bụrụ ma mba kwe onye ga-enye m ọ bụrụ ma mba kwe anakwa m ọ bụrụ ma mba kwe ya enye m ọ bụrụ ma mba kwe onye ga-enye m ọ bụrụ ma mba kwe onye ga-enye m abara isi onye ga-enye m okwu George onye ga-enye m na-ekweri onye bụ uche onye ga-enye m egwugwu ọnụ onye ga-enye m nwa gị nwaanyị onye ga-enye m ụzọ onye ga-enye m na-achọ ya onye ga-enye m ka agụ nwunye nwa rụpụta alụlụ ala oke ahụ n'ime obodo nwunye mmemme mpụtakwa apụta ahụ obodo mpe mpe onwe ha nlụ ka mmadụ ụlụ mmadụ o nwere ndị na-agba mbọ ụtụtụ na anyasị ndị mmadụ tịntọ onwere ife akọ ọ bụ nwe ndị gọsi nwe isi ọma na ụwa gịnị na-emesoro ameso gịnị na-emesoro ameso nkịtị gịnị ike ahụ bụkwa m ọ ka nwụwa afọ enwere m okwukwe a ngwa gị enwere osi iyi gị ndị ga-adị mma mgbe ọ ga-adị mma maka mgbe m na ebe a mama m n'obi nna m n'ụlọ kịta ahụ achịkwana ndị a na nna adọgbute ego ọra na-ata ahụ ezisi ọ ka nwara nna m na-erite nkebi nri ọnụ ụtụpụ gara ka nna m gara ịta granọt nwere isi ọ nwara nna m na ha na-afụ ihu ego amara amakọ na onwekwa ahụ bolu nnọọ okwu sọsọ okwu ogidi sọsọ na afọ mmụọ ọ na-abịa ịma na ya ka ọ ka
Anyam na-eme gị iri oge yara ịbịa kpọrọ m ka mụ na gị na-abụ n'ebe elu hapụ ife anyị na-asị
What can change him? I never got him or I can't. I never got him or I can't. Yes, and not that one to die. I don't have to go. Come over the other one and I want to go. Obi, mwa ba ma ke na adu mama space. Aka ngo. Mo ra ni awal kata kata meu. Ko chana manan lo. Fakan. Bom. Oh, what's up? Hey, Mochi, I don't know what I'm about to do. Oh, you try to wear bata. I said, we may want to come out here this day. Go to the wear bata. Hey! I'm over there. I don't want to get Mama, which is open more now for companies. Kuluni die na agwa magwa Ago na gono le no ego le ki de mutse ya bunni ko won ki ji we nata ki nata okon ko bread mo re bu ki bute mu ko ni nyani nyoso ko gi je di temu no le ko kwa ihe o achọkwa mi fo fun kuru na nga fute bo so onye mmechi icheke sika icheko neti nwoke na nsogbu ụwa gidi mkpagbu dị n'ụwa itinye nwoke na nsogbu maka ihe ego maka ihe akụrụba ife dị n'elu ụwa vanity upon vanity.
What did you take on him? Eh? It went to what the world I didn't buy me. I will go for no memory. It is when I tell us. It's only after I did go meet the most the book was in the by this time. After that, the mother What is a laughing? I'm not about the young and not to my brain. I will also do the salad. Museum, that's it. I mean, museum. Amara, ana azo gazo, ijilaka gini egbu onwe gi. Oibe dige mma. Amara chika mbu iguche, obo na imaro. Chika mbu iguche. Akụ aka igenti. Amara, akụ aka igenti. Chineke kele gi. Tu ata gi na ezinụlọ anya ka inyela anya aka. Nenu mu nini ji ikwusi na enyela anya aka. Ka mmezi gị kicho ka mmezi. Gị nwe ihe ọnwoke. Akịka ka jisi ụkwụ na aka inyere ezinụlọ aka. Ọkwa akwọ ndị bụ nwoke kịta anụnwa izuzuru pụta na abụ m nwoke, abụ m diọkpara, abụ m nwoke. Mee ife nwoke na-eme, iche na ihe bụ nwoke bụ sọ mgbịrịmgba, iche na ọsọ mgbịrịmgba ka eji abụ nwoke. Mee ihe nwoke na-eme, ị na-asị m jee. Ị na-apụọla! Asị m ị na-apụọla! Ọ dị ka isi mebi gị. Kekwe na-eme gị, Emeka nyere gị aka ị na-ezuzu ezuzu. Ee, Amara ka ife ọ dị. Chimi na Ka ife ọ dị. ọmụ aka ị na-agwa udo. O, ị gakwa ebe a. Oh! He want us to dance to talk about Amara nya talk about kung fu. Oh, nwa kina butelo oche. Emeka nyere gị aka nnọọ iche nọ ezinụlọ amadị ya na-eme ka na-eme gị nwa ka na-eme gị makwa ife akwa ka ị ga ntị o ịbụrụ omugwu ọkwa ifuru nwanne gị nwoke a na-akpọ Uche biko ihe eziluru m ụkọ ụlọ gwegharịa rapụ nwanne m nwaanyị a na-akpọ Amara aka ya rapụrụ m Amara aka ị na-anụ ihe nna gwa gị ya rapụ Amara aka ka ndị ji ego bata achọrọ m ndị ogbenye ọnụ ụtụ dịka unu chigodo nya iji ụkwụ si bụ unu wee bịa aba site osisi Uche ba ejinata nwanne gị nwaanyị ozu na-eme ihe
Let's find who shall I took each number Ebonaga. Eh? Everybody was smoking. Eh? More open the keeping Masago. Eh? Why did someone Bellows don't get on one? Bellows open the more. Open up one. Open the more. Ifo ego nwanya isi na oge nwoke gụnyere ụgbọ ka agba obele. Mgbe ga-anụ nke m, ị ga-afụ na ụgbọ elu ka m na-egotelu nke ndị oyibo na-akpọ private jet. Mụnwa ụgbọ elu ka ụgbọ ala. Nke elu ka ọ mụ ya n'anya ka ị ga-akpọta m ndị ya n'anya ka ebuzi elu na-efegharị na-efegharị. Obi adọrọ m mma ma ncha ọ maka Amara. Mama asị ka njụ Amara nwikorobịa ya na ya na-epiogharị piom o pioru gbago Amara esu ya pioru gbago o pioru gbada Amara esori ya pioru gbada. Mama asịkwa m ka njụ o ka mmakwara ma nwikorobịa onwekwa ife ọ na-alụ ebe ọ nọ ka mmakwa ma onwe ife ọ na-alụ ebe ọ nọ. Mama ịghọtakwa ife m na-akọwa ihe a ọkwa ka mmalụ maka mụ achọrọ gwa onye nọ nkịtị achọkwa m onye ga-enedo m anya nedo nne m anya ọkwụye nchọ nwoke mmechipụ ọnụ nsị ka mmadụ n'ife egoro onye nke ahụ hapụ m na ị nwere ozi egwu ị nwere nsọpụrụ nya uche m fụrụ n'anya ka ị na-akpọ nwatakịrị bịa ebe anụnwa na-akọ ihe na-ayata ayata hapụ na ị nwere mba nọdụ ebe anụnwa wụsọ ụkwụ na aka na-achọ ka nwoke ọzọ si befa bịa ebe a bịa na-enye gị nri bịa na-azụ gị ime ọnụ ndị ọgbọ gị na-akwụbụ n'elu be nnafa ego eneta ndị befe anya ịnọdụ ebe anụnwa ịfọ ọka ọ dị ka a gharụkwuru ife. Mechie ọnụ Amara a na-aka agbụrụ na-aka akwa a na-ekwu na-alagharị ile ka abụọ ewere akwụkwọ ewu eburo gee ntị n'ife nwanne nwoke na-ekwu gee ntị. Amara mama sịkwa gị gee ntị. Mama sị gị gee ntị akụ aka ige ntị akụ aka ige ntị. Sebe azụzụ pụọ mba ịnwa na-abịa nọdụ ebe a ife ọka ọ dị wụsụ na-alarụsụla ịchọsa ụkwụ ịchọsa aka na-ahụrịrị ekwe onye ọzọ sebe mama ị dụọ nwa gị ọdụ ka o je chọọ ife ọya dị alụ. Ekwuchagokwa m mama awa m mba ịnwa na-abịa nọdụ ebe sebe azụzụ pụọ biko ka mmadụ na-agharịgharị gị anya ka mmadụ na-agharịgharị gị anya. Uchenna, Kencha. Kencha chama na chakwa. Hey! Uchenna ko dey make no na kwan. Kenna gi. Nsan je gudere take je wode small pa. Ke yo kwan. Onye ke ti mu ati ikuturo ni ne. Hey! Nchakwa. Uchenna chigoro izu sincha na sin na no never na sta yo no. Nika na bamba. Ebukwana. Baze mba ebe we sopro. Baze mba na. Bamba. Obinna. Ebukwana. Bechero. Ihe a na-emekwu nna bụ nene ndị ikpe na-apụsị anwụrụ ọ ga-echa kwụkwọ na anọ ọgụgụ ụmụaka mechanụ ka nkụchiri ya na-ekwu ọgwụ ụnụ na-abụrụ na n'obodo mepere emepe achụsi ego ike na-ekwu na ntarakịrị be ha ego ọ ga-echu na ebe a na anọ ọgụgụ ụmụazị jụkwa m isi ajụkwa gị Hello.
Nke anyị gbara aka na agba ime ọrụ ọ gị. Aka m asịkwa nke na ebe a gba ya aka na agba ime ọrụ m gbazinye gị 5,000. Ọ bụ 5,000. Chinye maka gị maka na onye na-akọtarị ọnụ chinye maka inye m aka agbagoro nwe ihe m na-achụ ego ka m na-achụ ha ego ka eji achụ ego nkịta gbakọta akwụọ ngo ma nke m biri mgbe ụkwụ ahụ nke kịta anyị iwe nyekwa ego na-emi ya mana ejiri m ọ bụrụ na njem obere ego na-eji ịza gote nri anyị na-eri ka ọ na ịchọghị iri nri onwe shishi iji wee nata ijiri kọbọ wee nata ịbaje na-eri nri ọzọ nwanne m nwoke bụ Obinna nke aha na ọfụghị ebe ọ daịrị ndị chazi ahụ obere chi ndị fonu nwere ya ụmụazị garụchasịrị na akwụkwọ akụkọ mbara ezi maka ịchọzikwa niile Iguru mega ngwapụ je mee ntị na mmechazi batazi ka m bịa rụchasị ya o dịka m mesiri epụta ngwa ahịa m afọ ha adị m n'ihe na jeburu ụzọ kpọchasị anụ enene m ya na makwa m ịrụtara ya ofụma tupu nye gị ego mmakịta wee m ego nye gị ka m afụbeghị na ngwa ahịa anya na-ekwuzi ka ọ na ọ bụrụ gị ada azụ n'ụda ahịa nwa ọ bụ ọkwụdo kịta ọ bụrụ na ịrụta ahịa ibidokwa n'isi ngwaahịa na-akwụ ụgwọ ya anya ịzụchasịcha na enene enye mama m imeteghị ya ibidokwa n'isi na-efochapụta ịbịa onye lụọ rie ọkpọ oge jee n'ọdụ ịkpa ha na-achọ mama nye m na-enene nke niile ka ọsọ anya m safụ ya ọka alụọ n'ahụ eri ya na nde Mbakwe onye isi kpọrọti onye nsanko onye furefu onye mfiri ọnụ ọgbakwa nke m ka mụ na ya na-agbagharị ịgba nke akịta ọ maka na enwe nwoke m ọgbakpọrọ m n'abalị si m na abalị mbụ ụlọ ego Ee, nọmba ọbụla kpọkọta nọmba ya iwe na-abịachiri akwa n'aka onye nyere gị akịtị ya Ogoro. Oh, bye. Keke na me. Udo. Mba, emechapụrụ m ya. Ana m achọpụ nhazie ya ọfụma. Agbasa m ya n'anwụ ka ọ kụọ ka nhazie ya. Ọ bụla ebe a ka nna na-azụ. Okoro, akwanye gị kemgbe izu gara aga kena
Ina sim na mecha be. Anagwa go mecha iji Okeke. Ama onya kan ji chokan hazie ofuma. Okwipa m ni icho ije we je mmemme. Kan hazie ofuma o nke nke o bike we ni we ama mme weta ga n'oge. Obiko. Achọkwa m nsogbu o. Mba ọta ka m na gị. Achọkwa m nsogbu o. Ọsọ kịta isi n'obi na-ebido ka. Achọkwa m nsogbu o. Ndị ba na mgbede ọbụna akwa adịbere gị. Ihe nke eme gị. Ama m. Okoro ihe nke eme gị. Obiko. Okay, nsogbu adịrọ. Onye nke m ga obiko. Oh. Na gị nwoke ma. Onye sanko, onye furefu, onye mfiri ọnụ. Mbakwe, onye isi boroti, onye sanko, onye mfiri ọnụ. Asụsụ mado. Iye. Onye mado. Ego ndị ọcha. Nara afụli. Amu abe good daughter. Ofunwa Ghana korira lo pa. Okeke o. Agara akwa be ego ndị ọcha. Si apam na nke na-emesi. Onwe na megisi. Agwa abago isi. Echiri ego n'anya gị. Ibu anụ ọya. Ọmọ bụ ego ndị ọcha n'obodo a. Ofunwago gat UA. Ihe omine bụ United States of Malaysia. Wee ka akpọ wee bata obodo a. Kama ihe ayọ ihe eji ọnụ a. Yọọ m ego nye gị ego na ji ego ndị ọcha. Ọ bụrụ isi m na agwa bụ agwa gị. Mbakwe. Ihe akwa m na ihe akwa ka iyi ya ka ị na-emesi. Onwe na-eme gị. Ị na-apala. Ị nwere aka m. Onwe na-eme gị n'isi. Mbakwe ihe akwa m na ihe okike ị na. Come on, boys. Ka ị na-emesi. Yola akwanye n'okolo nwanne ya kpọsara m ka iche. Wait. Obodo oyibo ị na-agba nna agba egwuregwu ka anyị na-egwu. Bido ofu okolo a na-asụrụ m akwa. Ga-esi okolo sugboro gakwa na ya akwa m. Okolo agbakwanụ m na-agba mmadụ bụ ya. Mba, ihe agbagbatiri okolo mmekwe. Ihe agbagbatiri okolo na-asị m n'ime akwa. Ihe agbagbatiri okolo nwanne ifte makwa mgbe che. Bido okolo agbagba m na-agwa gị. Ọnụ ihe akwa m. Akwa m bụ ya ma. Mbakwe. Ya siglet m na. Okoro ememe alụ. Okoro emego. Ihe kwa chiri okoro sọrọ na ọ ga-achịcha gị. Nna ịnwa ya nwọsị pink emego. Ị na-adị afere kiri ndị ọcha. Yes. Ifre oke. Agakwa obodo oyibo. Tiri agba abata. Okoro egwuregwu. Onye sanko, onye mfiri ọnụ. Okoro agwa ihe a na-agba mmadụ. Onye isi boroti, onye sanko, onye mfiri ọnụ. Okoro eziokwu ya. Mmewepụta ụtarị agụ na UK. Ihe mba. Now, obi adị m mma. Ihe m bịara ebe a nke abụrụ ego na. Onye nọ now. Ọ bụ imechu. Esere m akwa. Ịgwa m na onye nwe akwa na ọ n'obodo a. Onye a wee chịpụta m wee fụ m n'ụzọ. Gasị Obinna. Wee fụ m n'ụzọ wee dara m akwa. Wee otu ya m nwoke yipụ m akwa. Onye aka ndị na. Jọọ gị nwere onye ndị wee si ebe a ka ndị kwuo na wee kwere onwe m.
Ibe go mi na bra. Alba pro. Asi ki su za. Mbakwe. Oni mago. Yo apa? Apa ini? Ukoro chikoro yo apa? Isi ke akwa ima akwa akanku na obodo. Amam Isi na apa kanku no obodo anwa. nke gị dị ebe. Okoro apa nche gesi na aka apa kanku. Okoro akwa ka ichinyelo ichelo mbakwe. Isi mbiko ebe ewe niwe. Ogesi mbiko ebe niwe. Ogesi mbiko Ego rafta mmadụ. Ego rafta gị okoro. Biko. Okoro. Amame ngawa kita anwa. Na akwa chiri. Esi. Mbakwe wee ezigbo ewu ka ọ. Ọma ọ bụ onye anụ ọchọ ụzọ ọzọ. Nwa. Odiro mmiri na mmadụ ibe anya maka ihe ọnọdụ ya maka ihe enweghị ego. Odiro mmiri na mmadụ ibe anya maka ihe ọnọdụ ya maka ihe enweghị ego. Ije ụwa ọ bụ ka o si adị ije ụwa onye mmechi Ozim. Is really open na more. Ọbụrụ mmadụ obi na mgbe ọ na-achị nsọ m a na-ekwe mgbe m ndọm ekwu na mkparị ha otu ọnụ ya mmadụ ihe nzukọ achọzi m ya achọ Ada mau dan bos-bos di kamu. Ada mau. Ya. Sekarang mau dia ada mbak apa? Mungkin ada yang dia. Ini yang mbak dah. Aku mereka ni. Ini dari Ndukwu. Kasih kita waktu dari macam. Mana no yo ko so ko e ku ka te na yo ku ka Oh, well, look at all.
Okay. You got to jump. Mwah. I'm making it. You guys have to get small. It's small about that. I go one no. All lukwa na ruchi okada na rubi. Keep all. Huh? And this all for party. Yes. Lord. Come on, say that question. You ain't going out. I'm a probably go like Singapore. Hey, I go out and I'm on. After most of the end. Hey. Oh, Kevin Oche! maka anyị ga-eso wee si obodo oyibo wee bata obodo a ka nnụ amụ ịmụ amụ wee mere ọnụ oche eriche eri wee sị na onye obi nnọ bụ uche o wee bụrụ efuru efu dịka gị ka m gwa gị ọ bụrụ na hapụrụ m amụ ya aka ihe mere gị yara ebudi mkpabiri iche ego dịgba ihe na mụ na gị na-ekwu okwu ị na-ekwuru n'anya ka m gwa gị kịta aka m fụrụ na ihe bụ ndị otu ya ma ejide ego mmemecha gị ememe gị n'owere eyo ndị kụmụ mpekara ihe na-arụ ọ bụrụ na ị na-arụ ọ bụrụ ọkada ọ bụrụ na ọ mụtara okwe ndị nwa obere oge eromabalo Oh, boy, the other uncle. Every come na Nigeria.
onye ọbụla hapụ uche ọ na-ebido n'aka ọgbasa gị onye agụụ ogbenye ọnụ mkpụ Agua. It's a net navigation. Get again. Sense. Can't you say I'm so young? You so young. When you game, and we'll make a demo. Oh, Master, my head again. Oh, yeah. What did you again? Oh. American Gisi, but who even had a phone on Umeibe? You never tell you who na Lagos we are never miss America. Dala. I so how you na so Kijiji. You never tell me no he. Okay man you do mad homemade. Also ya bụ na nwanne nwoke so bodo okwu n'ikwu. Onye jizi maka ene so how you na so. Na ha ichu na gi na icho ho. This boy. Ma ke me we mi we. Ke me fo mo binna. E bodo binna. Ada mo ba sha. Abu onwe ihe onwe. Ego onwe. Onwe ihe o pasika. Only disturb yari. Ihe ga-emekwa iwe nabata nne anyị iwe nabata ore anyị na-ekwukọnụ mbakọ ya katụzụ mma maka na anyị nwa n'osi ogiri ọkụ na-enwu n'elu bata mara tupu obere ife asọkwa gị na ọmacha mana na ọmacha obere anyị na-anabata onye nke ahụ na-elego gị ema na na-anabata chi obere a ga-akwụsịkwa ebe o si bata ị nabata ije n'afịa sera ije n'ụzọ sera ebe ọbụla ị gara eji sti ọ bụrụ sera ọ bụrụ ekịta asị na ọmụ na wu ịka n'igwe ezigbo anyị n'ime ka afọ ihe nji ekwu bụ maka ezi afa ka akwa agwa mma kakwa ihe ọbụla ezi afa anyị akacha mara chọọ m imebi ebuchakwa na m ka ọ ha ọnwa amịla adịgo na chima nwanne m. E kwuru na mma aṅụ mmiri biko. Na m na-eji anya mma abala nwụrụ. Asị m mụrapụ gị n'ihe ndị ụmụ anya. Onwe ebe iji azụ ede na itiri eti. Na ichetara aja. Mụrapụ gị so wee ụmụazị anụmasị ebe ọkụ na ọfọ wanyere dị mmanya. Nakwa na mmanya dolu. Ọfọ wanya akpọ mmanya mma.
Igbo. Everyone else for the Calice or one in everybody never watch it. I wouldn't. How is it now? Yes, it Come out 2-4. Look at that, you see? Yeah. I'm back with Gambaju. You see? Oh yeah. But you also, yeah, he never been a good baby. Let me see, come on, come.